Operation Clean and Healthy Anambra Ocha Brigade agago n'iru na mbọ ọ na-agba ịchụtara gọọmenti ego dịka ọ na-ebu agha megide ndị na-anya keke nakwa ndị na-anya ụgbọala bọs nakwa ndị na-ahazi ọdụ ụgbọala na-akụdịgasị iche iche nke steeti abụ ndị na-agba ọsọ otu isi. Ya bụ ịgba mbọ megide ndị na-agba ọsọ otu isi bụ nke buru ya bụ ejensi wee gaa Ọnịsha, Nnewi nakwa gburugburu ya. Kenechukwu dịbụ onye n'oge njem ahụ, onye isi Ocha Brigade Maazị Celestin Anere nke yana ndị na-anya ụgbọala otu bọs ụgwọ ụtụ isi nke o mere ka amata na ndị akwụrụ ụgwọ ha bụ ndị ga-ata ahụhụ dịrị ha ma kwụsịkwa ike na ndị na-anakọ ha ego n'aha gọọmenti bụ ndụ ha ga-anwụchikọ ka ha taa ahụhụ dịrị ha. Maazị Anere kwụsịkwara ike na ọba ụgbọala nke enwere ikike bụ nke a ga-enebekwa anya ịhụ na ha nwere ikike zuru ezu site na gọọmenti ma nwekwa nkwado ha kwesịrị inwe dịka ọba ụgbọala ma na-akwụkwọ ụgwọ ha nye gọọmenti ka o si kwesị. Gwara na njem ahụ bụ nke ha ga na-aga kwamgbe na oge njem gwara ụlọ arụgasịrị n'akụkụ ụzọ yana n'elu ọwa mmiri nke na-eweta maka moto dị aga n'ụzọ dịka o si kwesị yana na-emekwe ahịhịa na-adọkoju na ọwa mmiri ahụ.